osisi nya bụ osisi na-ele anya ọdịda kịta nya bụ osisi bụzi ebe ụmụ nnụnụ na-abịa ebe kwasa. Ihe a bụ okwu Zion Ministry okwu Zion Ministry na Ngor Okpala. Unu mgbe nya bụ ibido nya bụ ihe ụfọdụ si na ya bi, ụfọdụ si na ya kwapụ, ụfọdụ si na anala ha na ha n'ike ịmago so many things ekwuru ekwu na nya bụ ihe. Mana kịta achọrọ m ka unu nenezie ka unu fụ the current state of Ngor Okpala today, Zion City. Ndị mmadụ bi ogwukwa ebe ahụ, ndị mmadụ bi ogwukwa ebe ihe akwa ebe anaghị aba as of 5 years ago, as of 3 years ago nwekwa onye na-aba ebe ahụ aba. Mana all thanks to the God of Zion Ministry and somebody like Evangelist Ebuka Obi for putting us such innovative structure and idea ka iwe nwee ike gịnị wee na-aga ya aga. Onye ọbụla sị gị na ụka anara eweta ihe, gosi ha Ngor Okpala, igosi ha ebe Adoration Ministry dị n'Enugu, igosi ha ebe nke fada ọkụ na-ere ere dị, igosi ha nke fada Ebube Mmụọ Nsọ dị. Then you compare ebe ahụ tupu ụka abịa and ebe ahụ kịta ụka bịa na ya. Ihe niile abụrụ preaching, ụka na-eweta ihe. Ịghọtago, ụka na-eweta ihe. Ụka bụ ebe ihe ọbụla ya bụ ọ bata n'obodo unu o mee ihe adị. So vidio anụnwa dị ụzọ na-abụ unu ya current state of Zion City today and how it was last year. Mgbakọzie nọ ma wepụ ka unu mara nke kala unu mma. Ekenekwa m unu ka ọ dị. Igbo kele m ndị bibe m ụbọchị mara unu mma. Ndị bibe m unu lefe anya ebe onye nwe ime unu taa na Zion City Ngor Okpala. Mana anyị gwara ụmụnne anyị na ihe emege na Ngor Okpala wụ anya bịa elere ile anya Ngor Okpala ka anyị nọ ime ọya ahụ nụ ma how many years ago ebe awọla a mega city, that's Ngor Okpala. May God bless our prophet Ebuka Obi. May God bless my own prophet, my own brother Evangelist Ebuka Obi. May he live long. If you look around, you see the kind of thing that is going on, the kind of structure that is going on here in Ngor Okpala, Imo State. This is a village. Many years ago, a plot of land used to be 100,000 here, 200,000, 80,000 in Ngor Okpala. But today, go and price of land in Ngor Okpala. Only God of Zion can do this. You can see by yourself. Today is what? Today is 18th July 2026. Today is 18th of July 2026. You can see the massive work that is going on here in Ngor Okpala, Imo State. To be very, very honest with you, I'm very happy to see what is going on in Ngor Okpala. Obi toro mejubo uto. Umunna m egwu oge kewe jogo. Onye obula we Zion member kwesịrị property here. This is a mega city. Do you know that many people are living here already? People are living here already because this is a messy land. Ngor Okpala is a blessed land. It's a messy land. Ngor Okpala is a blessed land. It's a messy land. So why we are showing this is to encourage us Zionites. Our God is a living God. Don't allow anybody to deceive you. Don't allow anybody to tell you Evangelist Ebuka Obi this that. Kedi pastor, kedonye menele nka na libo. Kedonye menele nka na libo. And that's why I'm not happy when I see my Igbo brothers complaining or showing hatred towards our brother, our prophet. When them guamu onye menele odiha na libo. Look at the kind of massive building. Look at the kind of environment and a create in Ngor Okpala. People are coming all over the world to build in Ngor Okpala. My prophet, may you live long. May God bless you. We the people of Imo State, Igbo people, we appreciate you. And who am reason onye obula wo onye Imo, onye Igbo geji nwe hatred nga Ebuka Obi no. Look at this. Yeah, we mo here many years ago. Owu na kidnap oge debe gị n'ime ọhịa, ị ga-akwụ ego ọbụla sege kwuo. Look at what this place is turning. So I say, may God bless our prophet. May you live long, our prophet. I love you and I appreciate you and I will keep loving you. You are my mentor, you are my man. You are my person forever. My prophet, I love you so much. Thank you. May God bless you, our prophet. I boy bekele mu ndi bibe mo bochi mara nu mma.
ndị Igbo ibe mebe onye nwe ime ọ nọ taa Zion City unu lee anya ha Ngor Okpala ndị ma ka this place si dị last year ebe a wụ ọhịa but unu lee anya today ebe a wee mega city ụwa niile na-abịazi na-abịa ekiri onye ọbụla wee onye Igbo ịhụrụ ha etere Ebuka Obi ma na onye ha wee na-eme progress onye ọbụla wee onye Igbo ga na-ekpe ekpere si Chineke biko nye m ụdị grace i nyere this man wee Ebuka Obi ma ha wee tụọ n'ime oke ọhịa turn the camera tụọ n'ime oke ọhịa ya wụọ city under 1 year nye gọọmenti na-aga emeli just lekwa ụdị ụlọ lekwa ụdị hotels look at ka obodo si dị under 1 year. So why onye nwe imo ji eme this video iri onye ọbụla wee onye Igbo na-eso onye nwe imo na-ekpe ekpere for grace ejikwuru ọnụ ga-ekwuturu onwe gị akpụkwụ nwere size just lekwa mmadụ ofu onye under 1 year grace ya mere ebe a niile lekwa ndị ọrụ more than people know here arụghị ọrụ karịrị 5,000 workers every day. Some people na-ajụ kedu ihe chọọchị a na-ebute na Ngor Okpala ga-enwe. Look at people are working, they are making money, they are making daily money. Lee anya aka ịkpa aka nri, they are making money. Let's drive, let me show you guys around. Ndị bụ ibe m unu lee anya this place onye nwe ime nọ last year gara aga ebe a niile wụ ime oke ọhịa otu unu lee anya today nke awụ ha AI nke awụ ha asị onye nwe imo ji ụkwụ ya bịa here live today eji m ụkwụ m bịa here unu lee anya left and right unu ahụ ụdị massive project na-aga here nwoke ọma yes unu ahụ ụdị massive project na-agaghị ahụ people rụrụ ọrụ na-emeki their daily money for ndị let's go back to nne ha na nna ha amana ha m ụdị grace ị ga-enwe ị ga-eji rụrụ ihe a na be nna gị ihe a wụ Imo State Ngor Okpala. This is Imo State Ngor Okpala. Look at this is Imo State Ngor Okpala. This is Imo State Ngor Okpala. Ebe a wụ ha kwa Dubai nwanne. Just imagine na arụchara this city bịa rụọ this road unu hụ ka ọ ga-esi adị. May God bless Evangelist Chukwu Ebuka Obi. May God bless him and give him more grace. Mụọ onye nwe imo na-ekpe for this kind of grace. Chineke biko ka mmapụ ịnọcha n'ụwa enwe ihe mmepụtara obodo m si n'ime ya pụta ka mmapụ ịnọcha n'ụwa jos nyụ anya hapụ inwe ihe mmepụtara ụmụnne lene na anya ya dị ime ọhịa Ngor Okpala anyị last year lene na anya ụmụnne m lene na anya ha dị Ngor Okpala anyị last year unu hụrụ ọhịa lene na anya lene thousands of people rụrụ ọrụ over 20,000 people na ohi arụ ọrụ every day. Over 20,000 people na-arụ ọrụ here every day ụmụnne lene na anya ha dị ime ọhịa Ngor Okpala bụ ime ọhịa last year. Kedu ihe ndị Igbo jizi ewere dis onye mepere village dị ụta ibn onye ọbụla shi from village a kwesịrị ịnọ nnọọ chi je n'abalị gị kpebe ekpere si God bless Evangelist Chukwu Ebuka Obi. Just imagine ụmụnne m, just imagine the kind of project, imagine the kind of work ha rụga here. Egwu nọ na mmadụ wee kwuo nsu mmadụ ọbụla ịhụrụ na like Ebuka Obi wee kwuo nsu onye ọbụla ịhụrụ ọwụ mmadụ gwa ya I don't like Ebuka Obi onye ha wa amụsụ ụmụnne lee na ihe mmadụ mụrụ under 1 year n'ala Igbo another city. This place was another city. Another city. This place was look at mmadụ under 1 year. So ọ bụrụ na eso onye nwe imo ọ na support ihe Zion na-eme onye Igbo wuru onye Igbo ị bịa gị mepe ọnụ gị say I hate Zion ịma na iwu onye ụjọ iwu amụsụ. May God bless Ebuka. May God bless all the members ndị si aka na support ndị niile butere development n'ala Igbo. May God bless every one of you. Ya ihe ndị Igbo na-ekwu, ya ihe a na-ekwu akụrụ ụlọ, ya ka a na-eprichi.
Akurulo on here Akurulo. Umuneleni everywhere shide. So one location is shall watch on you. Ilan here kamatrala ma everything in every minute of the day. Here ka people shall run lena morning and night can on here. Morning and night. May God bless you. May God bless you all. Zion, who goes you no rienne. Ebukobi, may God continue to bless you and give you wisdom. I always pray for your grace. As I'm could you grace in and one Madia Ebukobi. Jehovah. Mere miao, Yatuni miao. Jehovah, Yatunu Modi grace in Ebukobi, one Elen. Here I will trial a boostment, Mahaja Mahume. Every day, take a more flow to here. May God bless every one of you in our support to Zion Ministry. God bless you all.